Ụlọikpe ee ụlọikpe omenala dị na Abagana arụgharị ọhụrụ abụrụgo nke eguzobere. Ọ bụ onye guzobere ya bụ Chief Judge Anambra State Justice Ọnọchie Anya Achebelu. Ya bụ mmemme bụ nke dọtara ndị okwu ha na-ada gbowam na ndị nakwa na ngalaba nke ikpe nkwụmọtọ. Paul Ezeoke gara ya bụ mmemme, wetara anyị akụkọ a. And of the Holy Spirit. Ka ọ na-agbape ụlọ ikpe ọhụrụ a ka Justice Anyachebelu toro ndị Abagana maka ịbagide ma rụchapụ ụlọ ikpe a, kwe ha nkwa na ndị ngalaba ikpe ga-afụ na-etinyere ụlọ a n'ọrụ dịka a zụrụ anya iji wee fụ na-akwalitere ikpe nkwụmọtọ. Ọ kọwara na ụlọ ikpe customary court bụ ụlọ ikpe na-ekpe ikpe na-agbado ụkwụ na omenala na ọdịbendị obodo. Onye chief judge a kọwara na ụlọikpe abụrụkwa nke na-etinye aka n'omenala ma ọ bụ ọdịnala nke megidere ikpe nkwụmọtọ, ime onye ka emere ibe ya ma ọ bụ imegide mmadụ, ma tụọ anya na ụdị omenala a na ọdịnala a bụ nke obodo ga-ewepụ na ndụ ha. N'ihe ọ gụpụtara n'afọ obodo Abagana ka onye jigodi ọkwa dịka onye Town Union Caretaker Committee Chairman bụ Maazị Linus Okafọ Ọgụnwa kelere igwe obodo Abagana bụ Igwe Mbamalu Okeke maka ịgba mbọ ịmalite ọrụ ụlọikpe ọfụ a, ma kelekwa ndị ọzọ bụ ndị tụnyere ụtụ nke ha n'ofu ụzọ ma nke ọzọ iji wee fụ na-emezuru ya dịka a tụrụ anya. Obodo Abagana yọrọ onye isi ndị ọkaikpe ọtụtụ ihe, nke gụnyere ka arụnye ụlọikpe High Court na kansụl njikọ ọka, ma kwee nkwa na ha dị njikere ịfụ na ewetara ụlọ ebe a ga-eji wee mee ụlọikpe a, nke ọ sịrị na ọ ga-enye aka kwalite inye ikpe nkwụmọtọ n'akụkụ steeti ahụ. N'okwu nke ya ka ofu onye ndị Abagana ji eme ọnụ bụ Chief Napoleon Onyechi gosipụtara ntụkwasị obi o nwere na ụlọikpe a bụ nke ga-enye aka fụ na ọ wetara ikpe nkwụmọtọ ka ọ dị nso ebe ndị obodo ha nọ. N'okwu nke ya ka ofu onye ndu obodo bụ Chief Henry Gboeyi, ebe ọ na-egosipụta afọ ojuju o nwere maka otu esi wee rụchapụ ụlọikpe a, gosipụtara ọdịnaya o nwere na ọ ga-akwalite iwu ikpe nkwụmọtọ na ichekwaba ikikere dịrị ndị mmadụ. Na mbụ ka onye chief judge na ndị otu ya ga-akpọtụrụ Igwe Abagana bụ Igwe Okeke. Site na Abagana nke na kansụl njikọ ọka, abụ m Paul Ezeoke, akụkọ ụwa ABS.